Ndị be anyị ekene m unu nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata abata. Anyị gbuo n'aka nri anyị ga-egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri ụmụnne m, ọ gaghị abụ ụzọ nkụ. Ekpere m bụ na ọ ga-adịrị anyị mma na Eke, dịrị anyị mma na Orie, dịrị anyị mma na Afọ, dịkwazịara anyị mma na Nkwọ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala. N'ebe anyị kwụsịrị bụ oge Chike na ndị otu ya kwụ n'ahịrị maka inye ha ọzụzụ. Otu nwoke wee daa, nke ụfọdụ n'ime ha na-achị nwoke ahụ ọchị, mana Chike achịghị ọchị maka na ọ ma na otu ụbọchị na ọ ga-adị ya onwe ya otu ahụ. Ọgazi a na-ahụ n'ọkụ nọ ebe a na-ahụ ya n'ọkụ, wee hụ ka ọkụkọ na-achị ya ọchị. O wee gwa ọkụkọ na ya achịzi na ya ọchị n'otu ụbọchị na ọ ga-adịkwa ya bụ ọkụkọ otu ọ dị ya bụ ọgazi. Otu nwoke si na ihe na-eche ya abụghị na a ga-anwụ anwụ, kama na ihe na-ewute ya ma na-eche ya bụ na o nweghị onye ma ihe ọ ga-arịa wee nwụ. Nke a bụrụ ilu ma bụrụ okwu. Chikene nọ na ogige ndị amị ahụ na-eche ụwa ya. Chike jiri n'aka ya kwuo na ya ma kpebie n'ihi ihe ndị ọ na-afụgasị na-eme ebe ahụ na ọ ga-anwụ na ya bụ ihu ọgụ, maka na agaghị agụta ugboro ole ya nwa bụ Chike dagoro ebe a na-enye ha ọzụzụ, kama ọ bụ chi ya na-edu ya. Chike nọzi ebe ahụ a na-enweta ọzụzụ na-ekwu na ọ bụrụ na agụụ egbughị ya na mgba egbe nwere ike ịtụgbu ya, kama ihe ọ na-eche bụ nke ọbụla bịaranụ gbuo ya, ọ bụrụ otu ya na chi ya si wee jee. Ọ nọzi na-achọ ihe ọbụla ihe ga na-eme ya obi aṅụrị. Ọ gara otu ụbọchị gaa zụta karama mmanya. Ọ zụtakwara sịga. Mgbe ọ zụtara sịga ahụ, o kere ya ụzọ anọ, see naanị otu debe nke ọzọ, maka na asị onye na-eri ya na-echetakwa echi, maka na echi dị ime, o nweghị onye ma ihe ọ ga-amụ. Otu a ka Chike si wee na-anọ na ya bụ ọzụzụ. Oge ụfọdụ ọ daa obinite, ụfọdụ ndị achịa ya ọchị, mana ọ bụghị ihe ọ chọrọ ịma, kama ihe o kpebiri bụ na ebe onye esu nwụrụ ya bụrụ ili ya. Otu ụbọchị ka ha nọ na ya bụ ọzụzụ kwụọ n'ahịrị otu ha si kwụ, iwe bidoro webe ya maka na o nwere otu egwu ha na-adịba agụ na ya bụ ihu ọgụ. Nwanne m, aga m adọbiri ya ebe a ka ya bụ ọhịa dịka ọ bụ na enwe amaghị ya. Biko na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewonu, ka ọ mesịa.